Biazite. Yes, Mom. Kedu ife na-ekpo esiri ọnụ ebe a? Mom, Mom for me a loser. Na gị na aya gị? Mom for me a loser. Ị nwere ike imechipụ ọnụ ebe a ka nghọta ị na-ekwu. Na gị na aya gị? Mom for me a loser. Malcolm Paul gị eluze. Eluze. Hey, kekwe nke bụ luze? So, Mom, I know Enu. Chim zitere m. Yes, Mom. Gịnị bụ luze? Ọ sị m na ọ nọ n'elu, ileke na ọ na tren. Gịnị bụ luze? Onwere ihe pesụlọ. Oke, nyenwa bụ luze akpọ gị. Alright, na gịnị mere eji kpọọ gị luze? Mom, I know Enu. Okay, gịnị mee? So, can't you na bounce boy ya nenu nana. Ọ na-abansụ bọọlụ ya? Nenu nana. Oke, ọ na-abansụ bọọlụ ya n'enu nana. Alright. Na giwa sitting room. So, when Pukuto ya, where see Iburo supposed to bounce ya na mommy sitting room. Okay, Obulo suppose ịbansụ ya na mommy sitting. Alright. O see gini Chineke. Gini ki che ibu. Ọ sị gị. Gini ki che ibu. Oke, ọ sị gị gịnị ka iche ịbụ? Like gini ki think ibu. Hey, alright. Think do a pretty American girl. Osimu ibu a very, very, very big disappointment. Hey! Disappointment. Gịnị bụ disappointment n'Igbo? Owele akụkọ ya ọ na-akọ. Owele akụkọ ọ na-akọ. Oke, nwere akụkọ ọ na-akọ? Owele akụkọ ọ na-akọ. Okay, nna aghọta ya. Osimu keke ibu. Si ya mbụ ewina. Ibu eluze. Oke, ọ sị gị ibu. Oke, ọ sị gị onye ka ibu isi ya na ibu ewina. Gịnị bụ wina n'Igbo? Aka. Aka. Oke, ibu aka. Oke, echekwa m ị na-ebevu akwa. Oke, ịkwụsị gị ibe. Alright, is na wina n'Igbo bụ gịnị? Aka. Oke, aka na-awụnye enu. Oke, nya bụ wina n'Igbo. Ịtọ aka. Oke, iwesịa na ibu ewina, ọ sị gị, oke, na ibu gịnị so onye n'Igbo? Ọ sị gị onye ka ibu, iwesịa na ibu onye? Ọ sị m onye ka mbụ. Si mbụ aka. Oke, si ibu aka. Alright. O wee sị gị gịnị na ibu onwere ihe pasịta. Oi, na Ofu ọkpọm disappointment. Gịnị bụkwa disappointment n'Igbo? Jemali ga-eme. Okay, disappointment Jemali ga-eme. Alright. Ọkpọm Jemali ga-eme. Ọkpọm aka. Wee pụkwazie ego onwere ihe pasịta. Mpọ ma onwe m aka. Okay, gụ akpọrọ onwe gị aka. Ọkpọ m onwe gị pasịla. Alright. Okay, ka m si. Kedu ife ị na-akpọrọ nwanne gị onwe ihe pasịta na jee chọọ ihe ị ga-eme? Na-ekwusikwa okwu ka aghara ikpugola. Ị nọrọ onwe gị na-akụ bọọlụ gị. Gịnị mee? Okay, ị na-akụrụ ya na sitting room. Alright. Gịnị ka a na-akpọ sitting room n'Igbo? Is na sitting room n'Igbo bụ gịnị? Oche nọ n'ụlọ gị bụ sitting room n'Igbo. Hey. So anama kodi boy ba anama kodi boy half side of sitting room again. Half side. Gịnị bụ half side n'Igbo? Na gịnị mee? Gịnị wee mee? So back then when I see Ungetino na ku ma muabo na the sitting room unga ku ya weda we budget TV. Okay, ya ku ya we budget TV. Okay. See up maka. The ball oman luna the TV. Kije na luna. Osimu mba oman la lula. Msi ya gini kibu. Osimu mba ebina msi ya mba ubu loser. Okay, ị jụrụ onye ka ọ bụ eji na-agwa gị ebe ya akụ the ball. Okay.
See, mba bro ina pia tumu wana memu kana ba muabo ona simu mba o kwesịrị chamu that kwesịrị ba di bo si ahapụ maka hey kasi ya chukwu we see welo ihe o pastor okay isi ana onwere your pastor o bu loser disappointment okay o bu loser disappoint omeya okay ọkụọ ya n'obi ọ chọọ ka ofe ntie okay ọkụ ya n'obi times 10 okay uncle sekpula na ka anyị wee na-ekwu ichinye aka enu chinye gịnị bụ loser disappointment n'Igbo welo ihe pasta ibio ihe iwelo ego iwelo ihe pasta iwelo ihe ibele ego onwelo ihe pasita obele ihe nwele ego okay nyenwa bụ disappointment loser n'Igbo nọrọ ebe a gụọlụ nwanne gị gbaala bala mo ezizide bala mo ezizide bala mo ihe ọjọọ niile mere gị bala mo ọkwa ọjọọ nkanwa m fụrụ otu gị bala mo Mambala ya or mention and lose upon and disappointments upon. So mambala oga no eba. Ne no no gị nya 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 nya. Anyways, ekwe gochago gbaala. Ani sekpu abodi maka loser na disappointment. No na ikala obi wee na-akụ bọọlụ na my sitting room. Na ebe nna anabata ndị ọbịa. Ka ikala obi nọlụ na-akụ bọọlụ agwa gị kpọkwa disappointment is not disappointment na gịnị nwana zite jee mebe ihe na-eme ọga chinye aka enu mechie anya gị ozugbo chinye aka gị enu ọfụma ada m agba ya alụ nsị gị chinye aka gị enu ọfụma mepee ọnụ gị ebe a imechi anya gị mepee ya onwe ijiji nọ nso mechie